emume ji mali Igbo ka anyị na-eme olu ugbo na asụmahịa UGWUMBA ndị ọ ga-adịrị mma ndị Jehova na-emeta mma ndị ahụ ekere ekechapụ ụmụafọ Igbo ebenebe ọbụla ị nọ na-enene m n'ụbọchị tata ọ bụrụ ha na ịbụ onye Igbo ị na-asụ Igbo maọbụ na ị na-anụ Igbo dịka ndị onye UGWUMBA maọbụ ndị onye anyị ndị mụtara asụsụ Igbo anyị ndị anyị nụbatara anụbata wee kpọọ ha ụmụnne anyị nakwa ndị nwunye anyị na-asị unu nnọọ n'oge UGWUMBA nke ụbọchị tata maka na o ruo na mgbe ahụ anyị ji abịakwa iwetara unu ejirimara Igbo n'ihe onyonyo a matanụ na aha m bụ Mike Onovo bụ onye oji ọnụ onye m na-ekwupụta okwu ma ọ bụrụ na abịa n'UGWUMBA kwa izuụka ọbụla dịka ọ na-abịara unu n'ihe onyonyo a ụmụafọ Igbo biko ebe na ebe ọbụla ụlọ kpọọ ndị ga-akpọ n'ekwentị si ha n'orukwa na mgbe ahụ anyị ji ewepụtara unu UGWUMBA bụ emume ahụ ejirimara Igbo bụ ebe ahụ anyị na-anọ na-atinye ọnụ n'etu o si metụta anyị bụ ndị Igbo nke anyị na-emeta mma nke anyị na-adịghị emetacha anyị kwesịrị itinye anyị wee metawa nakwa nke na-agba anyị ebe ọbụla o si na-emetụta ụmụafọ Igbo matanụ na ihe anyị na-eme bụ ịkwalite asụsụ na omenala Igbo n'ụdị ọbụla asụsụ Igbo omenala Igbo ndị ahụ dị mma ọ bụghị omenala ndị na-adịghị mma ndị ahụ anyị kpebiri na anyị ga-atọgba maka na eziokwu na ọ dịcha mma emere ya na-amaghị ama ụbọchị tata ana masị gị biko nọrọ mma maka na eburukwa na mbata ọzọ Igbo daalụnụ UGWUMBA ọ dị mma anyị ga-amalite n'ụbọchị tata site n'iwetara unu nke anyị kpọrọ ka m kwuo uche m dịka ọ na-adị n'izuụka ọbụla otu onye nwoke siri na ihe mere ya ji achọkwa n'ịnụ onye mafere mma oke bụ na ndị mmadụ amankwe hapụrụ ya maka na ihe dị ya mma na-adịkwanụ ndị ọzọ ya mere n'ụbọchị tata anyị makwana na ọtụtụ ndị mmadụ ọ kachasị ọhụrụ dịka na di gị maọbụ onye chọrọ ịnụ gị maọbụ onye chọrọ ịnụ na ọ dị mma ọtụtụ ndị mmadụ na ọ na-adị ha mma ịkpọgharịa onye asị nekwa di m orugodo na ebidobeghị emewe ihe maọbụ nekwa onye nwaanyị nekwa onye chọrọ ịnụ mana ihe anyị na-ekwu n'ụbọchị tata bụ ọ bụrụ na ịkpọgharịcha ya bụ onye chọrọ ịnụ maọbụ onye chọrọ ịnụ gị i wee ruzie na otu onye nwoke maọbụ onye nwaanyị ebe ịkpọnara ya gaa wee sie na-ekwe onye mụ na ya na-adị na mma wee hụ ihe dịka onye gị nwaanyị maọbụ ya bụ nwa agbọghọ ị chọrọ ịnụ ebe ogbe akwa n'obi na-apụta n'ebe a na-asa ahụ maọbụ nọrọ n'ọnọdụ dị agha kedu ihe ị ga-eme Opurobios igwe ejenga ezigbo iwe ya enwe m maka na ama m na ihe ọdụ agha agagwo n'ime ya na ya nwa oyi nwoke egbugo m mma n'azụ asị m kwuo n'uche m ọ ya agawagodi ma chọrọ onye ọzọ oyi nwoke amara m na o toruzi o kwesịrị ozuru oke ịwa oyi nwoke ọ ga-etekwa m n'obi mfọ onye m chọrọ ị na-anụ na nke oyi m nwoke mana ife m ga-ekwebe abụ uche m bụ na nke nwaanyị nke m chọrọ ị na-anụ nga alụzi ya ọzọ mana nke nwoke ife m ga-akpọzi ya bụ enyi mere enyi ya mụ na ya agaghị ọzọ ọzọ ajụjụ nke a dịkwa egwu mana m ga-amagodinu m ga-ajụ ya ihe ọ bịara na nke oyi nwoke na nke ọzọ ya kwa ọ dịkwa otu mụ na oyi nwoke ọ dị mụ na oyi nwoke dịrị ezigbo mma bụrụ onye na-abịa na nke m na-aga na nke ya ọ mara nwunye m amara ya ajụọ m ya nụ ọkọwa tupu m marazie ihe m ga-eme mfụ ya na nke oyi nwoke nye nwere ike ime dị awa aga m ajụ ya ka ihe gbasara jikọrọ ya na oyi nwoke ke ruru ịbanye na ngwu nke oyi nwoke ịsa ahụ njuzie ya ihe ọbụla asara m ka m ga-amara ma ya ga-esi dị onye ọbụla chọọ ụzọ ka ya kama ọ bụrụ na njem nke oyi nwoke fụ nwunye m ọnwa abụọ m chọrọ ịnụ ka ọnwa apapụta m ya ajụgodo ife o jere ebe ahụ ime ọ bụkwa na m hụrụ nwunye m ahụ n'anya nwaanyị ahụ n'anya nke ukwuu m nwekwa ike mgbaghara ya na ọ bụ na o ya echegharị ọnwụ ọkwa ife nyere m oyi nwoke maka na ọ naghị eti mkpu oge m bara ihe nọ ya ndị anya fụ ntụ ihe ha na-emezu wee dị nwere ike mgbagodi ọra ahụ nwere ike mgbagodi ezigbo ọra ọ ga-uche ya wee dịgodi na awa nọgoro ya so ọ na-ebezi akwa ọ ga ọ na-ekwuzi eziokwu so o kwuzi eziokwu m n'ezi anya ọ na ọ gwara m eziokwu ọ na m hụrụ ya n'anya nke ukwuu ma agbaghara ya maka na ọ nwere ike ichegharị
mana ọkwa na m achọgo ntụ mbesu wee gba ọsọ sinsi site na ihe a wụzi ọnwa gbuola ka atụrụ aka onweghị mmemme onye nwoke maka na ọkpụghọrọ ya nwaanyị ọbụla ma nwa onye ọ hụrụ n'anya onweghị mmemme ya maka nwaanyị a chọrọ ya wee gawa ebe ahụ. Aga m amara na nsogbu adịla na oyi nwaanyị na oyi nwoke na ha agbakọ n'ero ịchụpụ m. Ọ bụrụ na m achọghị ịnụ ọgụ njiri nwayọ buru akpa m naba mụ na ha ewezikwe mụ na ha ga-emekọzi mụ na oyi nwoke wezie mụ na ya ga-emekọ ewezikwe ihe mụ na oyi nwaanyị ga-emekọ chọpụtazie na oyi nwoke ahụ na ọfụghọ m n'anya ọzọkwa dịka ịbịa wụ na oyi nwaanyị ahụ na ọ kpọkwara m asị maka ọwụ na ezigbo oyi m ọwụgodu na-ewere ihe ọjọọ mme ha ịbụ a ga-abịakwute m si m na m na-ekwe mana ebe ọ bụ na ha tụkọgo isi ọnụ enwere ike ntinyekwa isi ebe ahụ egbuo m ha ịbụ atụkọ aka ọnụ wee gbuo m na n'efu nwoke agwụbeghị nwoke ka nkọ n'ụwa ọwụ maka ofu ka m ga-eji wee bịa gbuo ndụ m ọwụ na nne anya fụ na mụ na ya ma nnọkọwụzi njiri wee buru akpa m na mpụkwa m ga-afụkwa nwoke ọzọ dịkwa mma kakwa ya mma na anaghị ama nke mbụ ihe mmemme bụ mmebu ụzọ ume ga-amapụ m maka mma ama na nsogbu adịgo mma ihe ọzọ m ga-emekwa mma jụọ oyi nwaanyị ihe o ji wee mee ụdịrị ihe dị ole ahụ ebe mgbe anya mmiri ga-adị m n'anya maka na akwado amagha m na ihe dị ole ahụ karịa dị ihe mberede njụcha ya ọ gwa m ebumnobi ya ngakwa jụọ oyi nwoke mara ihe ọ ga-agwa m amanwe na ihe ọzọ mbere akwa lawa maka amarago m na nsogbu adịgo enweghị m obi mmeji dịtenwu mmekoripụkwa ihe mere ngwụ na dịka ewu mmadụ so ọwụ na m garute hụ ka ihe ahụ o mere anya na-ekpe ekpere ka ihe ahụ mebecha ọwụ na o mee eme enwezikwa ihe ọzọ onye ahụ ga-eme eziokwu na obi mmapụ ga-amapụ m ma ndị a na-elekwa na mle anya hụ na onye ahụ onye kama ka m ga-njụcha ya si ọ gịnị okwucha m lecha ya na enweghị m nwere ike ime m hapụrụ Chineke ka ọ lụọ ọgụ so ihe m ga-emekwa m burukwa akpa m lawa ihe ga-eme onye nwoke wụ na m elela m ya dị ka ihe ahụ emeela eme so ihe m ga-emekwa ma jos gbara ụgbanwa mgbe si ya gawazie ka m nwee ike nwere onwe m mbatafu ịdị ife a mmebu ụzọ n'ole na kene oyi m nwoke nke na-achọ ịnụ m then enyi m nwaanyị fụ makwa akwa n'obi ya mma ekenekwa ya ọfụma mana ebe m na mma anọ wee kpasa agwa bụ na ọ bụrụ na onye chọrọ ịnụ m kpasara m agwa na-adịghị mma maka enyi m nwaanyị nọ ya nụ ịma na m meburu akpa m na den anyị eje yọwa Chineke mara na ọkwa di m sọ ọwụghọ di m onye mụ nwekwa efe mmemme ya mma hapụrụ Chineke okpe ikpe dere mụ na ya ife izi mmemme ka fa mmalụ na mfụ ụfa na mfụ ife na-eme ọ bụrụ na elu nzu ezo mịpụ si ka na elu ka mụ na fa ma nkụzi okwu m ebugodo ụzọ chelu ka fa fụ m fa mma na m amụgo den nabazia ebe ahụ ka obi mụ na onwezi ife jikọrọ mụ na fa ọzọ m agba alụfa o mana amagozi m ụdị mmadụ fa bụ bọzi na nwe ife nwe isi mụ na fa ya enwe na m ejekwa ka mụ na fa nwe ife nwere isi ọzọ m agba alụfa mana ebe ahụ ka obi ihe ọbụla ị na-eme gbasara nkwalite nke asụsụ na omenala Igbo ị chọọ ka ọha na eze mara maka ya kpọtụrụ Ugwumba na akara ekwentị 08034714708 ihe ndị dịka egwu ọdịnala ọfala echichi mmanwụ dị iche iche iri ji ịnwa akwa nakwa egwuregwu n'ụdị ọbụla zitere anyị ozi na akara ekwentị 08034714708 ndewo Ugwumba ọ dị mma ụmụafọ Igbo daalụnụ ụnụ ma na izuụka ọbụla anyị na-akpọbatara ụnụ otu onye karaka otu onye ọbịa karaka na nke tata ọ dị nwa amadi anyị na ga-akparịta ụbụbọ onye nnekwu bụ onye bụ isi ahụrụ kwawa okpu n'ihe ejije anyị na-eme n'obodo anyị bụ Naijiria tata ọ kachasị n'ebe ọ gbasara ndị Igbo ọ bụrụ na mgba afọ ya ọtụtụ ndị mmadụ ga-ama ya mana ezigbo ahịa bụ Maazị Solomon Eze onye nnekwu maka ya bụ Mike Orihedinma ka anyị kpọbata ya ka anyị na ya nọrịanụ matakwanụ na anyị ka nọ n'oge Ugwumba Igbo daalụnụ Opurobios Igwejenga Ugwumba abụ m Solomon Eze ọha na eze ji wee mara m dịka Mike Orihedinma Solomon bụ aha my baptismal name Mike Orihedinma bụ nke eji mara n'ihe gbasara egwuregwu dịka ihe gbasara egwuregwu Igbo mụnwa bụ onye isi malitere ya egwuregwu Igbo a n'ala Naịjirịa niile a malitere ya n'arọ 1976 wee kpọkọwa ihe egwuregwu maka oge ahụ ka mụ na Oliver de Cope anyị na-emekọ ihe ọ na-akụ egwu epirie na o ji mkpọmkpọ na-akụgasị na-akpachita mụnwa na onwe m were mata ọgan wee n'afọ opi nke m
mesịa werekwa okpokoro ihe kpọọ onye bụ egwu rekọdụ ya na redio kaseti Oliver rekọdụ nke ya ka o mesiziri chọgide otu m ga-esi memeta egwu si ya ka m bara Naijiria uru na abụrụ m onye ga-ajụ anya oyi emesi Oliver de Coque emesizie nke ya ka apụtaziri na 75 anyị nọcha duzie a sponsor onye onwe sponsor ya wa wepụta first album ya wee kpọọ ya Expo 76 wee bee si ya na onye mụ na ya so ochu nwa ngwere enwudogo oke wee gbagharịa si ya mba chọgide ka nwe onye ga-sponsọ m enwere m onye enyemaka si ya mba nlekere anya ebe ọ bụ na m na-ele ihe egwuregwu dịka fim nke ndị India na nke ndị French na nke ndị ọcha gasị isi ya mba na onye Igbo enwebeghị ụdị ihe dị otu a na-abụghị sọ naanị ndị anyị na-elebe na NTA oge ahụ dịka mgbe a na-eme ichoku ife si na chi ha site n'aka Uwaezuoke Zebudaya isi ya mba na-enwebeghị ha nke Igbo okwu nke pụtara na kaseti ka mmagodo ka m ga-esi wee kpokọwa ndị mmadụ kpokọwa na 76 wee wepụta kpokọwa na-akpọ ya bụ ọgbakọ m kpokọwara mgbe ahụ maka ihe egwuregwu na-akpọ ya ka ụwa si aga wee mepụta ofu ihe egwuregwu a na-akpọ mgbe ahụ ọta akị anyị emechala na-agbagharị jee na NTA jee na ABS ka a sponsọ m na ogwe ka m banyekwuzielu chansị adịrọ ohere adịrọ megide na-ekwe nkwa ma esi m ọ dị mma na ihe mere na a ga-arụ redio ebe m si Ọnịcha bịa maka ọ n'Ọnịcha Anambra steeti ka m bi mana abụ m onye Imo steeti ekwegidena nkwa rụọ redio si m bido na redio mbido na nke redio kwere m ekwe si ya mba ke ka m ga na-esi na-ekwu okwu na ama na-afụ m anya achọrọ m na-ekwu a na-afụ ọha na eze a na-afụ mmadụ ihe m na-eme tupu ekwe nkwa na a ga-arụ telivishọn n'Ọnịcha bidozie onye bụ ABS nke arụrụ n'Ọnịcha Channel 27 oge ahụ ebidogokwa m okpuru anyanwụ fọmụkwa ọzọ a na-akpọ okpuru anyanwụ oge ahụ anya abatago na 80s bidozie oge ahụ mebe nyabụ ka ụwa si aga mebe okpuru anyanwụ wesizie hapụ ka ụwa si aga hapụrụ ya onye otu m a na-akpọ Ezekiel Obiagụ mụ na ya bidoro oge ahụ nyabụ okpuru anyanwụ agagide n'iru esi m na ya zụọ ọtụtụ ndị mmadụ maka ndị niile bụ ndị aktọs niile a ndị a na-akpọ stars nọ kịta onye nke esighị n'aka m wee malite o si n'aka onye si n'aka m azụ m ọtụtụ ndị stars ndị a mara amara ndị na-ahụ ọnụ ndị a mara amara na Naịjirịa taa ọ dị ịma ihe ọzọ onye nke a na-akpọ John Okafọ ibu o so na ofu onye si n'aka m wee malite onye nke a na-akpọ Uwaezuoke o sokwa na onye nke ọzọ si n'aka m wee malite ọtụtụ ndị n'ime ha ndị nwaanyị obi dị ya oge m mere Evil Passion dịka Victor Osuagwo ihe ịdadukugbo ha Ngozi Ezeonu ha oge ahụ ha batara na Evil Passion mgbe Ngozi Ezeonu na-arụ makeup kpọọ ọnya si anya bịa lere ndị drone aga o metara iwu ofuma si ebe ahụ buliwe ya onwere onye nlekwasịrị anya oge a si na ọnyanwa maka na sọ naanị ihe m na-afụdewe bụ ihe onyonyo m na-afụ oge ahụ bụ nke na-eme na NTA bụ Uwaezuoke Zebudaya Ichoku and things fall apart aga m erozi ịkwa oge ahụ ka Okonkwo ya bụ Peter Odochie mechara oge ahụ mee na English nke ezigara abroad mesịa tupu m wepụtazie ya bụ egwuregwu Igbo nke a na-akpọ ka ụwa si aga na VHS oge ahụ mana mgbe m buru ụzọ wepụta ọ dị na Bitamas o nwere kaseti a na-akpọ Bitamas mgbe ahụ VHS apụtabeghị maka adịrọ mmadụ ole nwekwa anụ ya bụ Bitamas oge m na-ekwu ya bụ ebe 1977-78 emere m okpuru anyanwụ ebe ebidonye na 1980 malite 82, 83, 84, 85, 86, 87 to mgbe Uwaezuoke ji wee bata anaghị agụ ya agụ because onye ga-esi na adịghị agụ ya agụ site kemgbe ahụ ọ bụrụ na nwata obere onye rịkwasara n'elu ebe a pakịrị ma VHS ebe a pakịrị ya si ebe ahụ daa ọ ga-agbaji aka n'ụkwụ yes nke bụ eziokwu ihe o ji dị ka iru mgbe adị ụkọ bụ na ndị be anyị ndị Igbo mere ya because na ndị Igbo adịghị avalụ ihe ha nwere
ana m eme ike keta orie ana m echekwuwe mmadụ wee na-eme mana nwetakwa mmadụ nweta onye ga-asị yes na ihe onye a na-eme na o kwesịrị inyere aka ikwupụtakwana si ya nyere m aka okwu enyere gị aka maka ejekwugo m ọtụtụ ndị mmadụ si ya ka anyị banye n'ihe a mepụta ihe a ka ọ chaa acha mana ụfọdụ ụlara azụ ejizie m ike aka na-emere oke m nwere ike imepụta igbo fim ahụ maka apụlata igbo fim ọtụtụ ndị mmadụ na-asị na Mike agụrụ akwụkwọ agụrụ m akwụkwọ agụrụ m ezigbo akwụkwọ maka na onye na-agụrụ akwụkwọ a ga-edenwu fim ọ ga-ahazinwu fim ọ ga-adara etinwe onwe ihe ọ ga-emenwu mana a sị na ka omenala Igbo agaghị ala ka m ji si na aga m akwaliterịrị omenala Igbo otu ọ masịrị ya dị ebido na-emepụta anya bụ igbo fim imesizi anya bunye ndị a na-akpọ ndị marketers ndị nke anyị inye ha nwee ike recha anya ị na-ejezisi ka enye gị ego asị gị na igbo fim ọ na-agakwa n'ahịa ọ bụrụ na igbo fim ka na-aga a ga na-emekwa mana ana m emekwa English film kama na English film adịghị ka Igbo maka ị ga-eme na Igbo tụọ ilu kwesịrị na ị ga-atụ ụmụ ụdị ilu ga-abụ ịtụ gosiri omenala Igbo tọọ ụtọ o nwere ihe ị ga-eme na Igbo ga-atọ ụtọ karịa nke imere na English oge a na-emezi nke English a ọ bụrụ na m adịghị na ile anya most of the films ị ga na-ahụ ebe asịrị directed by Solomon Eze, written by Solomon Eze, produced by Solomon Eze, ọ mụnwa anọdụ behind the camera na-akụzikwara ndị ọzọ Igbo film ebido gokịta bụrụ ihe ga-aha ọnụ adị ndị Igbo enwetawa n'ọgụgụ isi mata na ịtụfu omenala ha adịrọ mma maka Hausa na-eme nke ha kịta, Efik na-eme, Yoruba na-eme, mana ihe ka ewute mbụ na onye Igbo nwere ike ije wepụta ego wee jee sponsọ film onye Yoruba, sponsọ film Hausa, sponsọ nke onye Efik, mana ketizi nke ya onweghị ike imenwe. Mana kịta ekenere ndị Yoruba bikọs ọha mapụ ndị bụ ụzọ oge a na-eme nke m were ochie nka ha ebidogo mebe mgbe a ka ha na-eji projektọ wee na-emegasị asịsịrịma otu ọ masịrị Igbo nyadị aga na-eme adị apụtago mfuli ebe Igbo tetago na n'ụlọ kịta a na-eche na kịta ya eteta n'ụlọ kịta na anyị ga-agbakarịkwa ndị abụọ anyị ụzọ. Ugwumba bụ Ugwumba ugwu a na-akwere Igbo ọnụ okwu Igbo ji biri gee Ugwumba n'ọdụbụ Ugwumba dekwute TV gị nso ma Ugwumba na-aga ihe gbasara Ugwumba ọ ga-adị gị mma uzisa na ozi Ugwumba maka na Ugwumba ji ezigbo ozi wee bịa udo dịrị unu. Ọ dị mma na mgbe ndị mmadụ na-ama ha dị na ukwu ego ka anya bụ nwa amadi bidoro na-agba mbọ na-eme ihe ejije maka na n'eziokwu ọ dị n'ọbara anyị mana anyị na-enọrọ ọfụma anyị ga-aga n'ihu n'oge Ugwumba. Ihe ọbụla ị na-eme gbasara nkwalite nke asụsụ na omenala Igbo ị chọọ ka ọha na eze mara maka ya kpọtụrụ Ugwumba n'akara ekwentị 08034714708. ihe ndị dịka egwu ọdịnala, ọfala, echichi, mmanwụ dị iche iche, iri ji, ịnwa akwa nakwa egwuregwu n'ụdị ọbụla zitere anyị ozi n'akara ekwentị 08034714708. ndewo. Ugwumba. Ọ dị mma anyị chọrọ ịga n'ihu site na iti ọgba n'ala ọ bụrụ na anyị gbadisi egwu apụtazie mbịa pịachike ọnọdụ a maka na oge anyị adịghịzi. Opurobios Igwe Ejenga.
dị mma anya yọrọ na ya bụ egwu anya agbarịa na ya bụ egwu maka na ọ na-adị mma a na-eme ọnwa Igbo bụ Igbo daalụnụ oge anyị emekwara kwarapụ maka na a sị na anụ gbana taa echi bụ nta ọnya ka m ga-eji nwụsọ ọwara m n'ebe a maka na a sị na ebe ọkụ nyụrụ ka na nwụsọ ọwara eji m aha ndị niile gbara anyị aka n'igwe na ndị niile nyere anyị aka n'oge Ugwumba nke ụbọchị tata nwee na-asị gị bụ onye ọma nenere anyị n'ụbọchị tata ọ bụrụ na anyị metara gị mma chebirikwa aka ghọrọ anyị n'izu ụka na-abịa abịa ọ bụrụkwanụ na ọ dị nke anyị na-emetachaghị n'ihi oge ma ọ bụ ihe ahụ n'ụdị ọbụla anyị na-ekwe gị nkwa na mgbe izu ụka na-abịa ga-eru anyị ga-emete ya mma karịa dịka anyị metara gị n'ụbọchị tata nwee na-asị gị biko gị bụ nwa afọ Igbo ebe ọbụla ị nọ doo emechikwara ndị Igbo ihu emena ihe ọbụla ga-ebutere anyị ajọ aha emena ihe ọbụla ga-ebutere anyị nkọcha n'ụdị ọbụla maka na Jehova mere ka anyị bụrụ ndị ekere kezie ọfụma na ndị nọnyere m n'ụbọchị tata ka ndị na-asị gị biko ka emesịa Igbo daalụnụ. ihe ọbụla ị na-eme gbasara nkwalite nke asụsụ na omenala Igbo ị chọọ ka ọha na eze mara maka ya kpọtụrụ Ugwumba na akara ekwentị 08034714708 ihe ndị dịka egwu ọdịnala ọfala echichi mmanwụ dị iche iche iri ji ịnwa akwa nakwa egwuregwu n'ụdị ọbụla zitere anyị ozi n'akara ekwentị 08034714708 ndewo Ugwumba